because so the them guy give it now. So I'm not make the on my party. I'm now same bang now. Yeah. Ayo na achọ bụ ka ọ jeze wọrọ ncha nwa ihe ọzọ na-achọ Olivia Kiss My Boland, you didn't prepare for us today. You are prepared. onye ntị na ọ ga na-akọ akọ ya nna ama m nọ The day I'm Olivia get meet. Okay, I think I'm motor abụọ nwere accident. You got mad ode product. You got mama Mercedes mo. Onye ewe na spiritual eye. Lakpo sha mwani ebe gara this Biafra. This Igbo land. Onye ekwe rampage okay. Onye ekwe the notorious. Onye ekwe rampage. What is all this? Onye. So Father's Day. Hold on. Igboland. Chelugodi inakwuri Olivia anya n'ọnụ mmadụ ka ọ ga-adị. Yeah, mere Olivia. Because only had Olivia ga-eji only adịchahụ ihe a but ọ ga-eji enwe experience. Experience nwoke. Experience onwe o ji ajide nwoke. Ọ ga-hold ya to ransom. Yeah. Olivia always a professional. Olivia nwe bolego. Onye nwa because ọ ga-eji experience ya jide nwoke and ọ kpachichara ya. No going out. So, but according to the honor, a golden is not big. Olivia, I didn't go get the one looking at you. It is on my side outside. So that is the fact. Eh? I'm on my mom go people because I may have Oh my God. Achọghị pinpoint ma ọ bụ eziokwu ụmụ ụfọdụ na-asị sef na ọ bịa gbaa ikwute ebe a ịma na clitoris ya ụdị nke golden o nwere clitoris dị very very strong. Ọtụ Olivia ga-adịtụ soft small. Yeah. My Boland. Ọ ga-adị soft small na-agba mmiri ọsọ. Ọ ga na-agba mmiri ọsọ. Biko ọ bụrụ na m Igbo ya na-enweta ya biko na-ekwetara ma ọ bụ eziokwu ka wasị. Nke m na-agwa gị eziokwu. Nke golden ga-adị strong but ọ ga-enwe ezigbote clitoris. He said na all the girls na this platform kwesị je check a pregnancy test maka na Igbo Ori ebuga ebere. Ọ tụbachara onye ọbụla ime ya. Happy Father's Day. Abam na my Igbo land bụ father. One nwoke told him no, he's getting to 17 years now, my opera. Wow. Yeah, that wine 10 years. But Mona my hair separate go when your child, Mona hair separate. But more Oma's Oma Capos and Nigeria, but they are coming here in August. Oh yeah.
Akwa ya no ọzọ. Ọ gị wa original ma Igbo land ma anyị kwuru go obodo Igbo. Nna m ihe m ga-eme ma atụọla nke nwaanyị aja ama m ụdị aja m ga-atụọrọ ya hapụrụ ụmụazị na-eto hụrụ ya aja biskit ga-achọrọ ya aja amụ siri ya amụ ya na Igbo land. So ọ nwere ajụjụ ama ma golden jụ ọ sị gị ka ga-anụ nwaanyị ọzọ. Achọrọ m ịlụ nwaanyị Igbo na oge ịchọzi onye Igbo kịta na ma ọ bụghị onye Igbo mụ anaghị alụ ma gbawara ba nke otu nsi abụ. Okay, well, achọrọ nwaanyị Igbo dị arụrụ arụ otu m ji ebere. Achọghị m onye chọọchị. Okay, mana ka m jụgoro gị onye ka ime itigo osisi bịawara bịa Parlour? Akwa na ha bịa ha na-asị m na m ga-eme ihe isi ha before m ntinye amụ. Achọrọ m ka m ga-etesti na. Ichi test gori first of all. Ọtụ gị ga-atọ m ụtọ before m azụọ gị na. That is the way it is. Based on auto, not by. Okay, my Igbo land, you're thinking of your own. Imakwa nna m ụmụ nwaanyị ndị ahụ ha chọkwara itest gị mana itest ya onye nke test ya A, test ya B, test ya C. Their condition wo agaghị m test before ma na m ga-eje ha before me test ya. Okay, my Igbo masị gị akwụkwọ na ha ma atọ let ha dị atọ kịta ha ma atọ chọrọ ka itest ya. Gị test ya kịta ihe chọrọ ka ofu onye ka ị chọrọ. Abịa na gee ntị I'm somebody nnọdụ with mmadụ and my like I like enjoying my time with the person. Anaghị m like njide onye ama ejide onye I don't do that. Anaghị m eji nwaanyị abụọ. I will give you that time. Let me example. Let's see test remo. But no more no me moto. Like me, I no sweet you, but you sweet me. You can't test golden. You know sweet golden no sweet for you, but for golden mind you too sweet. You can't test Oluchi. I will Oluchi as example. Oluchi talk bullshit, but for Oluchi mind you know sweet. How you go do am? Enwere la ihe na spark nwoke about a woman. Enwere la one thing na spark nwoke about a woman, and once you find that thing, it will continue to be there. That is the way it is. Have sex. Have the joke. Hold on. O nwere ihe Olivia kwuru ya nchọrọ ịghọtakwa ya pụta na. So o nwere ka ọ ga-esi wee bụ no test ya. Ọtọ anyanwụ ụtọ ma ntọ the other person. Yeah, all the possible. Yeah, can all the possible. You wanna wanna the guy got it. So you test your mother to get test yam. Yeah, we need to bullshit. But to you, I told him guilty. Okay. Then giga ku golden. Get all golden bullshit. Golden now one for the ammo. But to you, golden at all go to. I know the golden no make go any long when you clean your gaggy. Yeah. Giga test your Oluchi atogi bullshit, but no be Oluchi itoyoto. How are you going to do it? Igbo land. If I'm a ajụjụ a na-aza n'ike. To be frank. Be frank in this thing. You have to be frank in this thing. Exactly. First of all, you have to first of all in this one. Just think first. Think, my brother. First of all, What the think, brother. I am not thinking. First of all, you could have done my land. And when something last spark, that's connection there. Then this is important. That's the two things. Meanwhile, that spark in that age there two of you. It cannot work. So spark in a kubo nke ga-atọ gị tọ anyanwa. It might be sex, it might be something else, but again, whether that's spiritual connection. It's something else because all you could go testing.
No, he put test in all the compulsory because Oh yes. na ke okwu nwa gị agwa m saga me test now. After na pick on. So let's focus on the testing. Okay, ọwụrụ test. Auto ga-atọrịla m ụtọ before ma confirm why that is it. O nwere ihe ọ jụrụ n'oge, o nwere ihe ọ jụrụ gị. Ọ tụtọ ọrụ ụtọ, ọ tọzikwa n'oge. Ọ tọzikwa n'oge ụtọ. Ma ọ tọghị onye ahụ ụtọ, onye ahụ nwekwara right to say na ya achọghị ụdị amụ a. That is the way it is. Okay, ọma mwute gị, ọma mgbawa gị obi. Onweghị mwute ịmakwara soja go na ọ otu ụwa. I cannot kill myself now because and enwekwa ihe na mmadụ agodi ugbu a na-anwụkwa na-amụ gị eledo ihe ị ga-emezi anyị ịhụna isi gịnị oke ịnụ ha nke a ntịga onwe problem a sị gị ha na-abụ na anwụrụ amụ gị a olee otu ị ga-esi mee that is life na ihe ga-aghọta na things adịchaghị balance in life. Oh yeah, that is life. I the cook at human being just like I hit test actually. You go actually also. Ede as a two person and okwu a kam no na comment yo. No, that was I'm not joking. Okay, no, I'm not personal. I'm just joking. I'm not dying for Ebola. I don't give you references. No, I'm just joking. That's why because question again as too much. And say I'm not in a comment. So come on, that. No fighting. I come in a back seat. Tell her, oh, yeah, that's been trying before. Port. Oh, yeah, that's oh, golden chick before it. Golden. Imari Fiji say because I draw too much question. I just draw one simple question, but you could not answer. Can you hear them? Go. You go them here, drum. If I do, can you hear them? Can you hear them? Again. I should start at first. On jogging again. I'm not. Osigi. Juliana. There are three ladies. Me, Yanwa, Oluchi, for example, just for an instance. Then Obuna, two of us, we are okay with the sex I'm with you. Then look at what I heard he said. So what I want to say is that I must settle for one person. So but I talk and settle only I made sex enjoy. So I'm sorry to say. Okay. What about what? Okay. The question not there now. The question. Hold on. He actually know what you want. For him to answer that, like let's say because Namana Onyenka like here does not mean he will come for us. He actually know what he actually here about Gamasi. Oh now in college, on church he will keep going until he will take care of Gamasi, which is not a bad idea. Yeah, Oluchi like him. Then Oluchi ya simba na walk on ya. Then more gana chokwa until ma chota. One who Can so sure like need to good na apology. Can you give this time not so sure like this? But you Oluchi as an example now because you're better Bible. Okay, I'm just kidding. You will give them with it. It's okay. Okay, shall we answer the question? Igboland. The basic thing you consider na adjugable. Basic thing I consider na adjugable. It shall settle down with onye na feel na altogether in a lie that you to man in me enjoy you enjoy that person. But that person I didn't make enjoy can go see me enjoy. Cause can you know with onye na make enjoy. But he didn't make you enjoy that much. It's about 7th law. I told you people this 7th law na there in so many forms. Whatever can
Yeah, they make them enjoy. When we have that connection with that person, then it doesn't work. Because for me, I can't sacrifice my happiness for something else. I will not do that. Okay, you can't sacrifice your happiness for something else. Never. Okay. The person uncle or the person who got sacrificing here. It depends on the person now. When you're on force, you take horse to the stream, but you can't force the horse to drink the. Okay. Nego this two ladies is no, I gonna achọ until ga achọta. That is the way it is. You can't just. So you gonna achọta you ga achọta. Yeah, that is the way it is. And I'm man ga achọta. So marriage anaghị manage. So chogori. I believe na ịnọ na marriage na onwe some things ị ga na ekpokọ. Yeah, I will be sacrificing something. Oh yeah, that's seventh law. I know what I will be sacrificing because nothing ihe gbasara iweta ego. Anọ m okay, you know. Okay. Ya ihe gbasara ime nwaanyị adị mma feel ka nwaanyị. So, you know, take her out. So, I'm okay about that. Okay. But if here basara educate na on a motor and I'm not feeling good, I will never settle for that. For it? No one find it. I cannot do can I have one here? I will not settle for that. Oh well, For it. Eh? I will bring my money out. Ihe ọ na-ekwu eziokwu same as to ụmụ nwaanyị kwa. Enwere mgbe nwa nga ya m ji enye example bịa na-achọrọ ịlụ m oshi Canada wee bata. Okay. Mwa akwụ ọchọga abụda na-akpa na fon no. Okay. Ka m enyi m agụchikwana m ya ọ na-ekwe egosi m ya na video cam. Mma na-eme ya video cam na-emekwa m na drive ka m hụ ntanta ya ka m gudu nwanya ya. What's up? He's crazy, don't get me wrong. He's okay. So, but not a call that lane. You're not from that lane. I'm saying, hey, if I was a mom, I was quite the bad, was quite the corrupt person. Now, can't you go to Canada? So, for the other thing, but they're shocked and the baboons, the game, see, I'm bad. I'm covered up first. I'm not going to mention his absence. I'm covered account. Come would worry. So, okay. Koba, one name, Maga, I guess okay, na can't be meeting at airport. So, what one man go liquid was Gakwaga meet Oh, yes. I'm a quick man of Mura come now to the department. No, I'm not sure it's not the department. What are them go? Video call, nothing can be go to something. Give them a muka, I'm taking me in Apple Tawamu giving a Goshimamu, your men. In a member, not the quota. Muslim can join years or is working out. Durezo, nah. I love you, don't get me wrong, but let's try something. Forget all the let me go. Let's try something. Down. Yeah, remember to see you on a Google. We can't hotel. One name, I run in a hotel. Nigga, open a figure. I never worry. Because I'm going to the West. One thing with me is that it's not like him who bomb. You couldn't get a good moderate normal person. One day can come down and name me like I'm not a virgin. I'm sorry. Come watch I end that. I got me some. I'm not okay if you can come. I'm thinking away you can. Let you keep the come.
God forgive me, I'm not going to tell anybody. But spiritually, what I want to testing. That's not very, very important. Imagine now, some women get choked. Imagine now, I come introduction and space is a date before a tear going date opportunity from the Chinese. Yeah, but That is what I'm saying. That is what I'm saying. Come up the wedding. No, say, hey, can they buy that one? Who named that? You know who doing that? Give it in here. That banana like them. That is what I'm saying. You can't manage it. You can't manage it. I never got to that. What? Big I got the relationship more at least 1 year. Oh, means of a home. Hello? Can you hear me? Yeah. Yeah, no, I got you. Guys, relationship. Can take to a bit longer. Yeah, you know, why I'm out to the ministry. Why you take a bit longer. Baby, each you say you want to wait already. Who waits? Wait. Man, test it test your chacha. Who let test? Aquamu, Panga, you have no tree. What the fuck? China. Look at the China. No, but Waka, that is the fact. Just like last year, okay, COVID, you know. It's in Holland now. And when one buying on all the meats in Holland, money I be work. Yeah, only I know you got them again hold on, it's got all down no one. Very young, a very good lady, Ojiega. But the issue now, nah, Yabaroto, it doesn't move me now, okay? How? Can you to cock them? Auto before then, a jet teacher's time auto car, OG sparkle. It doesn't work for me. It's or teachers here, out of me. OG quasi the auto, you know, those kind of things. Oh, okay. Push it tighter or put tighter on it. Something like that. Just try here. Because so the them got given now. So I'm not make the on my body. I'm now same bang now. Marcus lawyer. Onya na-ezigbo tough ma ọ na-ezigbo tough man na Holland come. She's very good and she has money. And my Boland, my test was got him go to real pushes up. Achọm otu m ga na-emepụta amụ ọ na-adịka ọ na-azụrụ m ya azụrụ ụkwụ. Ọ dịkwa ebeji ka m chọrọ ị hụrụ otu agụ dị na-adị na ọ dị ya nwoke onwekwa ihe na-arụ ọ dị ya adịghị ya gaghị aga na mba ọ dị ya na-ekwechiri otu Golden onye aghara agụ ma ọ ọtụ Golden na-ekwechiri ịgbaga eziokwu na-egwa Igboran on a more serious note, that girl, Karen came on Obolo to know the one in the new service. On Aladdin, Tata, Aladdin. Betty. First of all, but I don't enjoy the sex. Then the Ebe Jerusalem Eba, I hold the hem church. Because eating now. Oh yes. Yeah, it just like sometimes maybe I say if I don't feel anything, or they can it's I'm gonna get pressed.
Oje were ihe tee ya because the second day ka m matara na o tere ya ihe o tezie ya ihe the thing abịa kwetiri to common but the time ị na-abịa mewe ya ya eluso ya saba so nga ahụ ka m nọ mụta na ọ na-ete ihe so for me it doesn't work that way I can't manage such things like that. O nwere ndị na-asị she no get gum o nwezi ikwu enwezi kacha ikwu enwe kacha that is the thing onwezi kacha na and yeah onwezi kacha but ya o si n'ahụ mmadụ o si n'ahụ mmadụ enwere ụmụ nwaanyị ahụ adị na ịgbala na ọmụgo nwa ọ mụọra nwa ya. Okay, on here now. It doesn't mean enwe ndị na-amụcha nwa ihu ha adịghị ka virgin it is like that o si n'ahụ mmadụ skin mmadụ enwe ndị nwere strong skin nwee ndị nwere loose skin ihu na amụrụ nwa ma amụghị nwa mba it's not about it. Ịma ihe a na-ekwu maka kacha ọ dịkwa mkpa na ụmụ nwaanyị and ịmana ekwutere ya the other day m jụrụ Morgana ma ọ na-akọntrolu trust ha wee sị ya na Chichi wee sị na a na-eyuzu kega akpa anya so that lady na-ekwu ọ bụ na ọ na-apply that ifedina ịma enwe gị ị ga-emewiche enwe gị ị ga-emakata ya ọ gaghị anọzi in control ya adịzie loose. So by that time you understand the friction agaghị ahụzi otu kwesịrị ịga. Ọ dịghị ka ị na-achọzi onwe gị achọ. This life no balance. God, and those people who are going to get test there before, if you na ode experience ahụ ka otu ahụ ka ahụ ha dị. I can't imagine that na ịgbara 14 hours bịa na nke m ịgbara 14 hours flight bịa na nke m nọ 1 week. Na-aka ụdị nonsense dị ihe ka. Okay, maybe na ọ na-efeel na ị ga-enwe experience ị ga-enwe o wee sị gị kwụ ụgwọ maybe na ahụ ya dị rules or something like that. Because if it doesn't work for me, it doesn't work for me. I can't manage. Exactly. If the problem a na-ekwu na golden na whatever isi ebe esi abịa ya. Yes. Olivia na ya na ọ pere mpe too much. Igboland na ya na ebe nwa sara mbra. So I think this is a matter of size matching, or called size matching. But me, inwegodi nke buru ibu, Olivia dị now. Okay. I'm sorry to say it's not you. Ọ ya bụ odi ibu. Olivia can manipulate. Ọ ga-akwụnwu the game. Enwe ihe o ya bede na ya nwa na step Olivia ga na-ara gị ka ịnọdụ ọfụma. That is the way it is. You can't just relax. Ọ tụrụ iburu ibu. Relax aka m na I can't do that. Agwara m gị tụọ m ngodo ndị asị m gị na ihe ha na-amụ gị mere otu ị ga-esi handle ya. That is what I'm saying. Golden Jagan is there to you. What I want to come not in a comment. Who's coming on board? Well, I never go. I'm from Alabama. But then must just do it. Yeah, I'm going out here. Yeah. Ọ chọrọ nke gbara agba ịgụnwa
ị na-complain na ọ rịrị ụmụntakịrị ịnọ Oh, yeah, can no have no one. No need of going there. Just happy ya. Gawaro onwe gị. Okay, na wata. Because Birikwenu. Wagaji. Birikwenu Kewe. Zuma Rock. Almost normal. Quite demand that you have it normal. Or get your ndị nwere enwe nwaanyị nke ha pere mpe na like ihe pere mpe. I will not force na. Okay, enwere ụmụ nwaanyị nke ha pere mpe. Enwere ụmụ nwaanyị nke ha pere mpe. I'm just telling you, I'm not who I just prefer one thing don't turn do ta. Oh, I'm a chicken like everybody equal. Okay, Margo. Everybody with a choice. Everybody with a choice. No. Otu Alababia na we born news both but Mark Oga.